na ịgbaso ya bụ ezigbote ebumnobi nke ọchịchị gọvanọ Soludo ịchịgharịzi etu esi wee na-eme ihe na steeti a ọkasị ịgbaso usoro igwe omenta emimo ka nọ wee gbape amụma ikesere ngalaba gọọmenti dịgasị iche iche igwe omenta emimo dị 200 agba nke mbụ n'ime ya bụ amụma bụ ebe a ga-anọ wee kesere ngalaba gọọmenti dịgasị iche iche ya bụ igwe omenta emimo tinyekwuziere otu ndị ọzọ akpalitere n'ọkwa gọọmenti ebe ndị ọzọ ga-esochi ya bụzi ịgbaso usoro igwe omenta emimo wee na-arụzi ọrụ gọọmenti bido n'ụbọchị ruo n'ụbọchị ka Valentine Mbadowa kọtapụrụ gị akụkọ a. Gọvanọ na ya bụ mmemme bụ odeakwụkwọ nyegara gọọmenti nke Anambra steeti Ọkammụta Solochukwulobelu kwupụtara na ya bụ atụmatụ bụ nke malitere n'afọ 3 gara aga ma bụrụkwa mgbe e wubere ya bụ ejensi nke akpọrọ ICT. Ọ gara n'ihu kọwaa na igwe nka na ụzụ bụ teknọlọji bụ nnọọ nke bụ isi sekpụ ntị etosi metụta mmeghe nke mba ụwa ma kwuo na ọ ga-enye aka ịkwalite ọnọdụ ọrụ na Anambra steeti. Ọ kpọkụkwara ya bụ ejensi ka ha gaa n'ihu nye ọzụzụ nyegara ndị eji ya bụ igwe nka na ụzụ wee rụọ ọrụ nke o kwuru na ọ ga-enye aka ime ka ọrụ gaa nke ọma. Onye isi ndị ọrụ na Anambra steeti bụ ọkaiwu Theodora Igwegbe nọrọ n'oge ahụ kwupụta na ya bụ atụmatụ bụ nnọọ isi sekpụ ntị n'etosi metụta iwugharị ọnọdụ ọrụ na Anambra steeti ka ọ bụrụzie nke ga na-aga awara n'igwe nka na ụzụ. O mere ka amata na ọ bụ nnukwu ihe nyegara Anambra steeti bụ ya bụ ikesa akụrụngwa nka na ụzụ site n'aka gọvanọ Soludo. Na mbụ ka onye ji ọkwa managing director nke ICT agency na Anambra steeti bụ Maazị Fred Abata mere ka amata na ya bụ iji ụkwụ gọvanọ Soludo zọpụrụ nke dara ụda bụ nke ya bụ ICT agency nọ n'isi ya ma kọwaa mkpa ọ dị iji igwe nka na ụzụ were arụ ọrụ n'ọgbara ọhụụ a. Ya bụ mmemme bụ nke dọtara ndị ndụmọdụ pụrụ iche nyegara gọvanọ, ndị ọzọ soga gọvanọ Soludo arụ ọrụ, ndị ọrụ na Anambra steeti nakwa ọtụtụ ndị ọzọ ma bụrụkwa nke were ọnọdụ na obi gọọmenti nke dị n'Awka. Ịhafenye ya bụ akụrụngwa igwe nka na ụzụ nye n'aka ndị ọrụ bụ ihe pụtakarịrị ihe na ya bụ mmemme site na obi gọọmenti nke dị n'Awka. Abụ m Valentine Mbadowa.